Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ abụ ụkwa ruo oge ọda. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Chude kwuru na otu onye kwuru na akụ mmadụ nwere bụ isi oke, ụmụ nwanyị bụ ntị ya, onye ji isi oke ji ntị ya. Nke a mere Chude ji sị na ọ bụrụ na ọ chọrọ akụ na ụba, na otu ụzọ dịrị ya bụ ịgụsi akwụkwọ ya ike. Akwụkwọ ebirila ọkụ, ihe niile a na-akụzi dị iche na nke a kụziri ya mgbe ọ nọ n'ụlọ akwụkwọ nta. Ihe niile a na-akụzi dị ya ka ọ bụ akụkọ ifo ka a na-eforo ya, ma mgbe o jekwuru ibe ya, ọ mara na otu ọ dị ya ka ọ dị ibe ya. Ebe ọ bụ na ihe dịrị ya dịrị ndị ọzọ, ọ tachiri obi sị na ihe siri ike bụ mmadụ na-eme ya, maka na ọnwụ gburu ọha abụghị ajọ ọnwụ. Mgbe ọbụla mmadụ kpasuru ya iwe, o jee lelee foto Ngọzi nyere ya mgbe ha abụọ hụrụ onwe ha n'ọdụ moto. Mmadụ dị ndụ na-eku ume anaghị emetụ akwa eji ehicha ọsụsọ Ngọzi nyere ya aka. Ebe ọ dị bụ n'ala Igbo, ọ naghị apụta ezi ma ihe ọ ga-eji pụta emeghị. Ọ bụ eziokwu na Chude dị aghara, ọ dịrịghị aghara n'ebe ihe ọbụla Ngọzi nyere ya dị. O were ibe akwụkwọ ka o deere Ngọzi akwụkwọ, o chechaa ka ọ ga-esi bido ya, ọ maghị, o mechaa dee: ezi enyi m. Mba, nke a agaghị adị mma. Ọ bụ eziokwu na o were ya anya na Ngọzi bụ enyi ya. Ọ chọghị ikweta na ha abụọ bụ enyi n'elu ọnụ. O dee nke a, ọ kagbuo. O dee ihe ọzọ, ọ kagbuo. Mechaa, ọ maghị ihe ọ ga-edere ya, dọka ndị o dere chifuo. Ọ maghị na ọ dị otu onye na-ele ya anya. Nwata akwụkwọ ahụ hụrụ ya ebe ọ na-ede ihe na-achị ọchị. O wee metụ ya n'uche na ihe ọ na-ede bụ ihe dị ya ụtọ, maka na ịhụ ihe dị ya mma amụ atọwa ya. Nwata amaghị ihe ekere na ngwugwu, uche ngwugwu egbuo ya. Mgbe Chude chifuru ndị ahụ ọ dọkara, nwata akwụkwọ ahụ jere tụtụrụ ha gụọ. Mgbe ọ gbakwunyechara ha nke na ibe ya, ọ hụrụ ebe Chude dere ezi enyi m, hụkwa ebe ọ dere Ngọzi. Ịkọwa ihe mere Chude n'izu ahụ enyeghị aka, maka na onye akpị agbaghị anaghị ama ka o si afụ.